Ọhaneze ndị Igbo ekene m Igbo niile na-asị na adịla Igbo niile mma adịla nwoke m adịla nwaanyị ma ebe ọ bụla na-anụ ọnụ anyị n'ụbọchị nke taata anyị sị m na ihu ọma ya akpọ gị biko na news na-efegharị m bụkwa na Okongwu Dibia na ọgị ya bụkwa na Jpac ha klashiana maka na iwe Okongwu Dibia ahụ na Jpac bịa mee vidio na-asị na Nmiri Eweilo bụ onye wetakarịrị ego mekarịrị ife towards the release of akwa ọkụkọ. Okongwu Dibia wepụta wee bawa sị mba ma ọ bụrụ na ma ọ bụrụ eziokwu na ya ha nwakwu gbalụ mbọ ka ike ha ka na onye ọbụla niile mere ihe regarding this akwa ọkụkọ freedom gbana maka na akwa ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya mgbe na-asị biko okwu Okongwu Dibia chọrọ ibunitekwa ọzọ believe n'okwu anụ ada ego anya nwere ịbịazibịa na-ebunitekwa ọzọ dịzi aka asị na o nwere ihe na-esere ya na Jpac bụkwa n'oge maka ama mgbe Okongwu Dibia nwere problem with ya na ndụ Jpac was the first guy despite their issue ha nwe was the first guy pụtakwa nyere ya aka o sokwa na ndị sorokwa wee mekwali ihe si na yagodo nga na jee holiday jee ga na jee zugo n'ike akpụrụ abalị one ma one zụchazi ike na ta onwezikwa ihe ọzọ ịchọrọ ime kpọrọkwa na ya tikwu ya na into comedy sikwa ya na bidogodo mee nke a with nwanne ya nwoke bụ inside life nke ji papa ife anyị wee mmadụ emenya bife mana Okongwu Dibia ịmago na agwụ mmadụ bụ ihe mara ya otikapụka bidokwa mewekwa vidiyo ụfọdụ ọgụ gbachalụkwa otikwa ụfọdụ ọgụ gbachalụkwa oti na bụ ife doro ya anya maka na ya bụ agwụ ọmaghị ya bụ na ọmaghị ya biko chọm ka unu gee ntị unu nụ ihe Okongwu Dibia na-ekwu regarding comment Jpac mee maka akwa ọkụkọ freedom. Ọrụ na eze onye ọnụ na-anụ onu ebutere isi ife dị iche abịakwa nka nsi abịa ịma na ọ da afịa m ahụ ekwupu m ịghọta o nwere ife nchọ ikwu o nwere ife mfụ online ọkwụwa ka m mee andatị na afụsi m ya owute m nsị ka m bịakwuo maka ekwuru ekwu mere ọnụ maka ọ na-abụ ikwuo mmadụ ama na ife ime na imetara ya ị na-ege ntị o nwere onye ọzọ na-ekwu maka ya na-abụlọ m Jpac ịghọta ife menụ mere onye ọbụla everybody like ya akwa ọkụkọ ọ bụ eziokwu na kidnap ya ọ dịrọ mma and everybody was trying so hard fighting to see that no na-regain freedom ya ịghọta o nwere onye nwere iche onye ọbụla nwa gbadoro ike ndị ekpele ma ndị ekpe n'ụzọ ụka afụsị nsọ pastọs na-ekpekwara ya ekpele fụkwa ndị dibịa na-emekwa everybody ma ndị obodo jee na-alụsi obodo nweghị onye ga-asị na o mere iche hapụzi ya n'imebe emesịa postu ebe nwa ọ tinye ebe nwa ịdozi mmata ife ama bụ na ikpekwe ekpele Chukwu ga-aza gị ekpele ya aza weda na ipostu online na ipostu n'eluigwe after all akwa ọkụkọ ahụ ndị niile ọ na-alụ ụlọ ọrụ ọ na-egosi online mana ọgwụ ya na-ele Nmiri Eweilo ndị niile ọ na-alụ ụlọ ọrụ ọ na-ebubata ya online mana ọgwụ ya na-ele so na mmadụ kpezie ekpele tinye ya online ọ bụrụ ife ọjọọ ọ bụrụ taa ka ebido ya obido gboo ndị ji ya eri ka nkụ mana ọ nwezi ife Jpac ma ewee m iwe nsị ka m pụtakwuo ọ bụrụkwara na abalị ya mba kama na ịma na asị nọ amalụ ka amalụmalụ ị na-ege ntị ọ pụta ikezi ka ihe esi wee pụta na aja hijack ofu onye bụrụ ofu onye n'isi si na ọjụkwa wee bụrụ Nmiri Eweilo na onye a bụ the best na onye Attire karịsị na nke ndị ọzọ mee bụ rubbish ọ dịkwanụ mma Tomi o nwere onye try iche everybody try their best o nwere onye mma ma Nmiri Eweilo ma Ọgajiko ma ndị obodo ma ife nwanụ everybody tried everybody deserve accolade o nwere onye kpọọ akwa si iche o nwere onye love akwa iche ka anyị hapụ kenenụ emu politics ya ọ dịrọ mma amara na na-eme ka ewelite mmụọ nke mme oke mgbe nje na mmiri jekpe ekpele mkpe ama m ndị kpọọ na-akparị m na-akọta nsị bụ idiot mụ mma afụla anụ ọfịa kpụrụ mma hapụ ya ka ọ nwụọrọ onwe fe ma ama m ndị niile kparị m mana aghọtaghị hụ mfe ọnụ nka na-eme ife m na-eme na-aga which is emesịrị m ụgwọ ọnwa esiozi from onye akpụrụ o sizi from another person wee ru m aka maka mgbọsị nje na dati mmiri mmiti ime nsị na-ekpekwala akwa ekpele apụ nka na-apụ onwe ndị sọchi m n'aka m werekwa dị ka dị n'ụdị
niile kpele akwa ekpele ka nkụ ọ bụzi ka ihe ji wee pụta sị na Nmiri Eweilo na ọtara anyị mụ na ọnya agbara afa nwa ọgba gbasịa gbapụta akwa who told you ọgọ nwere onye ma mmụọ lụrụ ọrụ na ife ama bụ na everybody tried. Ana m ekene Nmiri Eweilo na nke ome na-ekene ọgaji na-ekene everybody contribute wee ekpele for everybody mmekwile akwa gbaa mbọ ma ndị gụrụ egwu agụ ndị ji akwa ha akwa boyo ya everybody try yo nwere ndị try iche Jpac ọga nke bụ and I like gị ịghọta mana ị na-ekwu ụfọdụ okwu na-atụ ya aka ka a hapụ iji efụtala ka ya sị na onwe ndị echu separate nya na akwa ka sọsụ ka nya na ndị atọba ọ dịzị aka onwe ndị a na-ahọ si stop anyị ọ bụla ife aka anyị n'idi anyị ncha niile bụ ndị Igbo anyị bụ nwanne ịma na-emegharị ya nkwasị Okongwu you are a small boy onye na-ekwu na comment section you are a small boy ọ na-ekwu ka ya sị na onye amụọ maka na nwa obele ahụ na nke a gbasara ma ọ bụrụ ife m na-ekwu bụ ka anyị hapụ nụ this politics ka anyị wepụ politics n'ife niile anyị na-eme. We must not include politics. Say happen na Nmiri Eweilo na nke nwa special that inwe special video for him for what? Oga, you have a special video for everybody bele and oga ji ke na apiasu na me nke nwanu bu ewele mma na emekasi obulo mmekasi ka ọ na emekasi that thing no me bụ mmụọ ko there is a spirit take that sacrifice and those solo diolo nke njekwa ame na mmiri onwere onye everybody tried onwere onye melu nke ya iche onwere onye agụpụ nke ya agụpụ because ama m mgbe ọ gbaju dọla ụnụ pụtakwa ndị niile kpesi ekpere onwere ndị mpụta sị na fa ame iche no onye ọbụla try anyị dị na ọha lụọ ọrụ ka anyị dịkwa na ọha jụọ onwe anyị ike na ọ dịrị izi si enwezi na ndị asịrị na fa ame na ndị ya emeta ha you are not God you have no right to judge anybody. Ịnọghọ na mmụọ akpọteghọ na nlọgosi nekwa mmụọ je lụọ ọrụ nekwa ndị mee ife anyị iche no so si ekwuzi na ife afa na-ekwu afọ ndị vidio wutekwa m nsị ka m bịa adreesị ya this issue kịta ana m anya adreesị ya kịta ọ bụ dị iso wee kpele akwa ekpele na nzọpụta ya o nwere ife ya emeghị ọ bụ na iso gba mbọ ka ọ pụta ka ọ hapụ inwe ife mee ya o nwere ife ya emeghe ya dị ogologo ndụ na ahụ isi ike and anụ m ekwu na ife ọjọọ ama mmedụ ememe ya fọzi ya nọ ma bịa kpebere na ịga afụ dị ife ọjọọ anya ekpele na ekpele everybody so wee kwuo akwa okwu a sị na ọ ga-adị ilu nwoke mma dịlụ nwaanyị mma ma ndị ekpele nụ ma ndị ekpele ọnya dị ilu onye ọbụla mma mụnwa na-ekwu onwere onye mee iche ma Nmiri Eweilo ekwe ekpele gbaa afa sị na ọya apụta ọ ga-adịrị na mma ọ ga-adị ilu onye ọbụla na mma ekpele m ifu vidio atụsa ya ka o ruo Jpac ntị Jpac ọ ga-adịkwa uru gị nwa na mma manụ malụ na-ekwu because ka ị na-ekwu dete na ị ga-ekwu ma esi na nje na mmiri na-emegheri ife nwanụ ọ bụrụ mmegheri ya ekpele ka mkpe and ndị mmiri nalụ ya emesịa m dị ekpele gosi m na nlọ si m na nlọ ka agwa m jee chụwa aja m jesi achụpụzi aja nne ebe na m ejila ego ọkwa data aja ka m chụsịrị na-abata adashikwa m data ego nyeri ngen n'elu ife m na-eme oke mgbe m na-eme dete na a na-asị ya na ọka mme ya afụ nsọ kọmentị na ọka mme ya akwabata ka onye m ego ka akwabata ahụ na afọ mbie did I went to his house even medebe bụ nje onwe ebe njesi na-anata ike gwụ my go and lodging onwedị onye ma na mbịa hotel yesef nọsi ya na nobody knows ụfọdụ na-apụta na-asị nwaanyị na-afụlọ gị na nke akwa na ikwesịrị ịnọ na nke akwa na ọ gị kwesịrị ịbụ the first person n'ebe a n'iso gba mbọ nsịfa no ọ bụrụ ife m bịalụ my own bụ leta akwa be free ya mebekwa ife ọ na-eme n'udo simple and otu akwa dịgo free me and free adịgo m okay then I ekpele for a better country, for a better state. That is all we need. I'm not doing my own to gain anything in return. So that should be general. You got that? So onye ọbụla so wee kpele akwa ekpele asị na ọ ga-adịla ụnụ na mmotu ọsọzi ụnụ si n'ukpe ọsọ ụnụ tinye na website ọsọ ụnụ tinye na Google ọ ga-adịla ya na mma n'ọsọ mmadụ nụ akwa nwanne ọ dịrị ize na ịnụrụ akwa nwanne oziokwu ekwuchikwa nke ọha nọ n'ọsọsọkwa ụnụ na na-echekwa vidiyo ya sị ma ebe na-enecha vidiyo ya na ọ ya adịla nwoke mma dịla nwaanyị mma na-ekenekwana unu na ihe ọmụ unu emela na chanel for the support unu na-enyekwa anyị for the likes, for the shares and for the comments abịa na-asị biko chukwu na-enye uche unu mmaji pụrụ mmaji. We may not really see you guys, but the impact unu na-eme towards this channel is showing and the progress is indeed coming out to the glory of God. Abịa na-asị biko kwadokwa na channel anyị maka na nke anyị bụ nke anyị bụkwa na nke anyị.
nwe na-asị Igbo niile na-adịla onye ọbụla na mma, dịla nwoke mma, dịla nwaanyị mma, ihe ọbụla onye na-eme ya na-aga aga, igwe n'iru igbute mma, igwe n'azụ igbute ọganiru. Biko ka were na-efunanya wee na-eso onwe anyị, maka na akwanụ sọsọ nwaanyị ka enwe anyị adị ọkwa ịbụọ, onye gbukwa nwanne ya so naanị ya ebili ụwa. Ekwechakwa m ka ọha m n'ọnụ. Anyị enwere mgbe ọzọ Igbo ndị ọma na-ege m ntị.